ịhụnanya ya enweghị njedebe. Ọ ka mma ịgbaba na-adị nwenu karịa ịtụkwasị ndị mmadụ obi. Ọ ka mma ịgbaba na-adị nwenu karịa ịtụkwasị ụmụ ndị eze obi. Okwute nke ndị na-ewu ụlọ juru ajụ abụrụla ideji ụlọ. Aga m ekele gị n'ihi na ị zara m oku. Ị bụkwa onye nzọpụta m. Okwute nke ndị na-arụ ụlọ juru ajụ abụrụla ideji ụlọ. Nke ya bụ akaọrụ nke dị nwenu. Ọ tụrụ anyị n'anya. Okwute nke ndị na-ewu ụlọ juru ajụ abụrụla ideji ụlọ. Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha dị nwenu. Anyị ga-agọzi gị site n'ụlọ dị nwenu. Aga m ekele gị n'ihi na ị zara m oku. Ị bụkwa onye nzọpụta m. Nyenụ dị nwenu ekele.